morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Ebdon TV, Onyame Ogangwa Gata Mune Becha. Because no way venture you. Number one, make a good accusation concerning the Mbona Abwa, Efuna Ezoku Putarife. Yes. If you tell you Kubasara Chisom, Acho, Obere Mwa, sorry, Inyaka can liberate a village here. Yaka Joliku Make, because when you also tell you Quabron the police joke, because no police joke, one my unu Bikonu, release them that boy. Bikonu, release them that boy can you. This thing is too much. What are you introducing the boy with me? Eh? This OG, this case, and my yegas, I go report to the commissioner of police, he went there. Gine mena buy cow kugwa sound cow na buy. If I not talking go no na kun mana you on mother meta no war at afia. Ama me go na mother will keep me inegi more quick kwa each game me fege me gidegni bazu. Unyo na free zoku jima gego we bujide zoku we ku against zoku atakwa afia. Yenje kunya na makodo this OG this case. Gan report what he saw and what he hear and the evidence you have at hand. To the commissioner of police, can you listen this boy? Oh, to anybody this boy, they court, nobody they court. Mo still be an court. This is injustice, you. And me kuku here today send unile undile me fa mutachwara nwa. The police anima you na yo men ko puri fa chora achoko unu na-eme. Kama na unu eme otutu obi ndị mmadụ. Anima you nya say yo because here na eme na ba ya ma mgbo ga ebi. Unu me gba release this boy gonna. Actually take it to court, we still be na be court. Makwara man nu nile, man the police aka de na man the police is so we jide this boy na detention. Makwara man nu nile motara nwa. Makwara man nu nile motara nwa. Yen je ku ya because me and the police emeko go nye enwere good people na police. I could remember onye njere gboro si ori na court. It's going to 15 years now. Mmadu gara were ask ya nuku ask ya buwa shop ya. Buka ihe na shop the boy. Obere nwoke bidara ya ofuru. Ndị mmadụ na-asị nwa ege-ekwu ọ mụ pụtara nwa nke ahụ Chukwu Ebuka Ebdon TV. Nwa pụta gwa the man ogo gị kụra this shop. Yes, I said it. Ejere m na court gbo osi ori. Ka m wee gwanu na police na-arụ ọrụ ata because ndị ahụ ndị wu police na-arụ ọrụ eburu shop unu kwesịrị iju unu na-ajụ. Ebere unu kwesịrị na-eme unu. Ebere unu kwesịrị na-eme unu. Because I'm a police put I'm on kwesịrị na-arụ. So ihe apụrụ gị na-arụ onye ọzọ o ikwesị iji onwe gị ajụ because onye ọna police apụrụ ọrụ na-arụ o gwu ife na-eche gị. Ọ dị ka nke ame na Lagos onye arapụtara nara onye amị egbe ya gbugbu onye amị akwụrụ fere social media inye omi ya anya efu na onwe ihe omimi dị na yes ọ ka mbịa gwaba gị ịmọrọ inye omi ya anya ọfụma na ala nyopụ ya anya efu na something is wrong. Maka ife adị eme na nkịtị ife nnachi igwe unu ejere mgbe osi ọrụ nwa mmanụ je kwa shop mmadụ si ya ọ ga-abịa na kọt si ya ọ gị mere ya ka isi na example na ndị polisi na-arụ ọrụ nsị ndị polisi na mma akpụ unu ga-gosi unu ebe o debere aks nnukwu ya na-adị ka ihe o ji wee gbuo the shop akpọ m ndị polisi je kpọrọ ha jere ebe a ndị polisi fia fụkwuo ma dust maka kwara shop the boy ma dust cement ni magona ahụ block wụsacha na axe ya nsi the man le axe o ji wee kụwa ndị police bịa lecha detain for evidence on the police to wenye mere na the boy gbatara ego maka ndị emecha charge na ọ ga-akwụ 10 million emecha butuzie to 8 million yo mecha kwụọ the boy as damages 8 million naira police jizi aka wee na-ede ihe afro onye kwesịrị na afụ nufọ police jizi aka na-ede yes na afro axe eji wee kụwa mee nka police wizi ihe so wee natara the other boy ego because ha dịrị against onye ahụ tiwara shop mmadụ ọ bụrụ nke mmadụ pụtazie efu onye ọrụ kwesịrị na arịsị anyị enyere gị ego ka ego dị ihe mmadụ ga-enye gị iji ga-eburu abụmọnụ ka ego dị ihe mmadụ ga-enye gị ime ericha ha yes irikata iri ewa ihe ichefu na ụmụtara ụmụ ihe dịkwa n'ụwa ahụ mbọsọ ọbụla ịkpọrọ osi ọrị si na ala ahụ ala mmadụ agwụrọzi nke na onye ọzọ nwe ya ihe ala ga-eme gị ala ga-etigbu gị one day mbọsọ ọbụla ị narị ego wee kwuchie nwa ogbenye ọnụ ya a ga-ekwuchikwa ụmụ nke gị
na ndị ihe ike ama eme agbakwụsị ime na ezinụlọ gị. Ọ bụrụ ta ha fụbara ihe ama m ndị mechara ihe ọjọọ dị iche iche. O nwere nke mma na mma kpafa ya nke o megidere ọnwa okwute esi n'elu datigbuo nwa ya nwoke ụfọdụ okpara o nwere. Afta ka nwa ya nwoke nwụrụ ata atak bịa ọ nọzụ 6 months nwụọ. Achọ m ịgbafe ka ndị mmadụ ya ma ọ ihe o metere emete. So release this boy Chisom achọ ana m ayọkwa unu biko release that boy. Ndị polisi ọrụ unu na-ama mma ana m nnewu ya na-afụ ka ndị polisi si arụ ọrụ olesi ma ọnwe ndị na-arụkwa ọjọọ. Ọnwụ na ịma na ị na-arụ ọjọọ wuru a policeman, it's better for you to resign. Maka ihe eji mara unu ezigbo ife. Onwe ezigbo nsogbu dị akpọ unu dezie onye eji mara unu. Ịghọta onye ife ji mara unu. Ya ka chọrọ iyi unu biko ịma na aka gị dị na detention Chisom bụ mgbafụ na-elelizi that boy. Maka iwe Chukwu ka m ji ekwuo. Ma ọkwa ma dị horrible sị na ọ chọrọ ịsalite Chisom. Achọrọ m ka m gwakwa ya na ọma mmewu ya. Ọma mmewu ya because ama m n'ebe ọ nọ kịta ọ nọ na hot seat. And he will remain on hot seat until this boy wanted justice. Ọ ka m chọrọ ikwu onye nwụna onye Nigeria onye nwụna onye Igbo na-enye aka ka this boy wanted justice. Ana m asị na ihe ọma ama ihe ọma ga na-akpọ gị iru ụwa gị niile ife ike ama mme gị. Ihe a bụ anyị ka anyị stọpụ ọ na-arụ ka ọ kwụsị ka ọ ghara ịdị too much. O mgbe ọ ga-eme oruo ọ ga-emeta onye iru meta onye azụ. That is why mụnwa n'ebe ya wụrụ m ihe arụ na nnara gị ego ka m kwuo against mmadụ. I can't do it. Kama ị mara ego ahụ ị ga-anara ka ị kwuo against mmadụ a na-ana onye akpọ m enye gị ya. Even ndị a na-detain this boy amara m onwe ego ọnwụra mmadụ kwere ụnụ nkwa ị ga-arụrụ ala wee kwere ego anyị chi ọnụ m enye unu for free. Mụnụ nye ndị mmadụ justice. Ọ ife m na-ekwu. So ndị ji Chisom hapụ Chisom otu ọ karịkwa 2 eli na onwe ihe dị boy mere. Ọ karịa na time ekwesịrị ijide that guy. Akwa na obodo akwa ụwa ka anyị nọ akwa na ụwa ka anyị nọ akwa ka nsị ka nkwa aka nwanne unu Ebidon TV onye amị na ụga aka m ekelekwa akụ Zion biko jidesie this boy ike ana m ayọ gị biko anya gị dị n'anya be this boy na anọkọtakwara si na ike agwụla gị biko akụ Zion biko help dị Chisom na obere nwa ka ọ nwere ihe ọma maka ọ na nwụ ncheta da boy akwa na-agụ m mana ama m nọ bikos na ọ na Ebonyi ọma mena Anambra bikos o mena Anambra mụnwa ga-apụta fulu gwa gị na onwe ife ị ga-eme na ị na-akpa arụ mfu onye na-akpa arụ na baa ya mma apụtakwu na kọtụ kwuo na ị na-akpa arụ onwe ihe na-eme m ịghọtago m na-ekwu ya na ị na-akpa arụ wọsọ mma na eziokwu ka m na-ekwu wute evidence onye ka ji asị ị na-ekwu onye ọnwa chọrọ ikwu okwu ya kwuo wute evidence ikwu na wute evidence arụ kwụsị ọ ebe m na-ekwudebe na biko nke ọ dị n'aka nwanne unu Ebidon TV onye amị na ụga nwa agụ ata ọ mụ na-ebecha oke emesịa